mana ebe Chineke nyere anyị ngọzi nke dị pụrụ iche site n'idewe nne anyị ihe dị otu ahụ. Anyị esoro na ndị na-eru uju n'ihi na anyị ruo uju na o nyere anyị nne anyị 97 ọ ga-asị ebe anyị nyere anyị nke ha otu anyị na-ebe nke agbanye mbọ anyị etu anyị kere ndị 30 na ndị 40 ka amara ihe anyị ga-eme n'ihi anyị nọ n'ịṅụrụ ikele Chineke maka ihe ọma niile ndị o mere anyị idewe nne anyị ogologo ndụ dị otu At 97 years, God really tried for your mother. Tell us the achievements she recorded in the program. I think the summary was that Nemaga school, Namagabi school. But I did she didn't do. The one I thought and the work out. I didn't get a house and I university. And I had Chineke. Onye na-agaghị school nwee ike ịzụ ụmụ ya niile na university ma site n'ire crayfish ire ihe ha ji zụrụ papa anyị tela local tela masị ọ zụrụ anyị n'ụzọ egwu Chineke mere anyị jiri nwee ike ịnọ n'ọnọdụ mmadụ niile na West ọgwa niile million. So you may wish to speak to the issue of her, legacies, the type of person she was. She taught us, not to give up, to be persistent, to be focused. Kind of, I just say, and when you understand, I probably overcome, understand. I spend like you have that because I'm not in case Thanks so much. Can you describe last moment with you? Mama Nanya. Ochere nwebe ni agbara ya ebe niile kwesịrị ikpe aga ọ gara ala bekee ka onye ga anyị nsogbu so ọ nọkwara chee ọnwa gara obodo oyibo ya nọrọ chekwe m n'ọlọbata ablabụọ m lọbatacha ya iji n'ụwa ya kapụrụ onye kere ya oge ahụhụ lọtara pụrụ ya ga ebe hospital. So as a Christian, your prayers for the repose of her soul. Okay. In death there is no repentance. He's taken up every 1 million years. Here get you up among you bodies. So money bring drama I now Thank you. Thank you.